na mba n'obi ọgaranya ofe ka abịa na mba n'obi ịbịa mba n'obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mba n'obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom asị m ofe ka abịa na mba n'obi ọgaranya ofe ka abịa na mba n'obi ọgaranya ofe ka abịa na mba n'obi ịbịa mba n'obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mba n'obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom ofe ka abịa na mba n'obi ọgaranya asị m ofe ka abịa na mba n'obi ọgaranya donunu ofe ka abịa na mba n'obi ịbịa mba n'obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mba n'obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom asị m ofe ka abịa na mba n'obi ọgaranya ofe ka abịa na mba n'obi ọgaranya ayeyeye ịbịa mba n'obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mba n'ebe ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom ofe ka abịa na mba n'obi ọgaranya agbata bụ ọgọ bụrụ mgbe na onye beta na adọgụ maka dị ya elibe dịka elibe na nwe bụ dịka ọ bụ ebu onye nwụrụ anwụ ụzọ na nwa oji ekweta bịa mgbe oyi ekwuruje n'iru ekwuruje n'azụ gidigidi ọ bụ efi dọbụrụ ka nna dụ n'egwu odumọkịta onye nwe egwu agwụchi elu ụmụ Igbo ga-enu m ntị ka nkọlụ na akụkọ n'ibe fụrụ anya ka nji eti egwu onye ka nji bụrụ ọkasị akasị n'egwu akpa mmanwụ onye ọka eyi ọ na-abụ nwata na buru nke edebere dibi ụlọ jerie ajụjụ ka mmụọ na-ajụ n'egwu a ga-eme ụgwọ ole amara bụ onye n'egwu ọma ọnya koja bụ isi ka nwa eji ọwa bi n'egwu icheoku nọ n'ụlọ mana ugbenye ya na-azụ n'abịa ọ bụ onye gbara ụka alụlụ si ngwere dara ihe ọlịlịlụ ịma na ọ na-abịa enenyi anwụ ite ọgbọ nyụ ọkụ oyi onye na-akparị ọgaranya ị ga-emenwe ife ọgaranya na-eme ejiri ụbịam ọ ji iji gị gbọgwalụ kama m ga-amalụ 20 pieces of gọọmenti ka mmalụ ofe ọgaranya na ọ ga-abalụ m n'ife odumọkụ ga mmọnwụ ngozi dịrị nwoke dịrị nwaanyị ndị obi dị ọcha na ndị aka dị ọcha na ebe mmadụ ibe fa na ọka na agọla ọfọ ọ bụ ogologo ndụ na ọfa arụ isi ike ọ bụ egebe ejelue ọfa naba nọlụ nya ka odumọkụ bịa n'egwu anani dibịa ọ bụ mmụọ na-enye nsi ka ndị ọlị asị m ofe ka abịa na mgba na obi ọgaranya pakwa ofe ka eje na mgba na obi na ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom asị m ofe ka abịa na mgba na obi ọgaranya ofe ka abịa na mgba na obi ọgaranya ofe ka abịa na mgba na obi ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom ofe ka abịa na mgba na obi ọgaranya akpa mma ji agwakwa ofe ka abịa na mgba na obi ọgaranya esikwa ofe ka abịa na mgba na obi ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom asị m ofe ka abịa na mgba na obi ọgaranya ofe ka abịa na mgba na obi ọgaranya ahịa ogogo ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom ofe ka abịa na mgba na obi ọgaranya niile n'ọdịa na mbọ maka gbanụ ukwu ji eji dị ga-ehunata na ajọba ọdụ ji onye nwere ntị n'ọnụ maka na nwata jide ọkụ jide mma ọkụ eleghe na mmadụ egbu ya n'aka okwu ọfọ okwe kwụsịalụ su ọfọ ya bụ okwe kwụsịalụ nwa oyi oge onye na-eme ebere ka ọgaranya si n'elu daa ịmakwa na ọ daa na ọ ga-adakwasị gị n'isi ị na-asị ka ọgaranya nwụchu ọnwụ dị ga-emenwe ife ọgaranya na-eme nya bụ ajụjụ na ajụ Igbo gabasa ibe onye nwere ego kwanyelu ya ugwu na ego abụrụ ngwongwo ụmụaka obi ka eji akpata ego na onye nye obi n'ụwa bụrụ dike agwala ogbenye ibe eji akpọ ọgaranya ọsị ka atọ ọsị ka abụrụkwa ụbịam ji abụ
mana ụwa bụ onye ndị oge buru ike ọgaranya jere mba mee ife ndị menwere ife ka anyị na-akpọ n'egwu akwa ọkụkọ nwa onye ọbara ide mmiri ego dị na buutu adresị ndị ọba bishọp ndị dibịa ọ dị na nwata bụla eze akwa nna gị mere dibịa akwa mebe dibịa gaziela akwa maka iji ụwa si n'aka alaka a sị m onye mere na onye chi ya gosiri anya ukwu maka ịmara ọgaranya na chi ya si wee kpaa maka ije n'ụwa si n'aka alaka ọgwa nnene akpa ma nwa onye okenye ofe ka aga na mgba na obi ọgaranya donu a sị m ofe ka aga na mgba na obi ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na nna ịbịa mgba na obi ya sị ma bụrụ gị tụọ na nna gboo a sị m ofe ka aga na mgba na obi ọgaranya ofe ka aga na mgba na obi ọgaranya ofe ka aga na mgba na obi ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na nna ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na nna gboo ofe ka aga na mgba na obi ọgaranya asị m ofe ka abịa na mgba na obi ọgaranya donunu ofe ka abịa na mgba na obi o ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na gboo asị m ofe ka abịa na mgba na obi ọgaranya ofe ka abịa na mgba na obi ọgaranya ayo gogo ebe n'ebe na obi ọgaranya ma bụrụ gị tụọ na ọgaranya ma bụrụ gị tụọ na gboo ofe ka abịa na mgba na obi ọgaranya ka anyị na-emelu Chukwu okike gele anyị maka na ibe onye na-achị abalị bụ onye ga-emene n'ụwa onye ọbụla kwụba aka ya ọtọ echiri na mmadụ ibe gị echiche ọjọọ agbarụ na mmadụ ibe gị izuzu ike na-adịrọ mma anọ na ebe agbara izuzu ka egbuo mmadụ ibe gị onye ji mma tinye mma n'ọgbọ na ala Igbo bụ ofu ka adozie na ala Igbo ka ọsọ ọsọ n'ogige odumọkịja achala ogidi eyi eburu m oduma na bọkịja achala ogidi ka nke na-alụsị njide ebube n'egwu ụlọ asị aka odi alụsị agụrụ na fogbe na nkwọ ọngị kwuru eze olu debe ezi Igbo na ezi Igbo na-echere gị etere bụ ọchị ụlọ asị ekele oyi ogwugwu mmiri ogwugwu isi ụlọ ogwugwu akpụ ihe na-emerụ ụmụ ihe n'ịdị n'anyanwụ bịanụ ngala oge na odum ewere ọjị bịa welu mmanya bịa bịanụ tala ọjị welu mmanya maka na ọ na-agba agbọ chukwu agbọ ndị mmụọ ozi ọ bụ unu bụ ndị mmụọ ozi anyị fụrụ anya n'ụwa taa ụka ga-adị omenala ga-adị agwọ ahụ na-agba nkụtụkọ onye akụrụ n'ibi ya nke ọ bụ na ị na-ekpe na-agala oge nwanne m kpesibi ya ike asịna na nke na-eme adịrọ mma ma mụnwa asịna na nke ị na-eme adịrọ mma maka na ka onye na-eme na-agaziri ya na aka onye ga-ejido maka obe ka a mara mgbe ekere nke ụkwa dada okwu ka ndị ekwu na onye nyere m egwu bụ Chukwu ụfọdụ si n'egwu basị n'ikuku ụfọdụ si n'egwu basị na mmiri ụfọdụ si n'egwu basị na anyanwụ mana otu na sound system si na chi wee bịa ọnya ka egwu m ji bụrụ etigbo agwụ sobe ka abịa na mgba na obi ọgaranya a sị m ofe ka abịa na mgba na obi o ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na bịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na a sị m ofe ka abịa na mgba na obi ọgaranya ụmụ Igbo na anyị ga-ana anyị na ebe anyị si bịara aka anyị na nụ n'ebe anyị si bịara aka onye nwe egwu ga-ana anyị na-anụ ka anyị na-ahụ odumọkịja na anyị ga-ana oduma na anyị ga-ana onye ụbịam tinye ile n'ọgbọ ofeke tinye ile n'ọgbọ ọkwa na-abụ onye ụdọ ka a na-ana n'ụdọaka ofeke biko tinye ile n'ọgbọ ofeke tinye ile n'ọgbọ ekwutọzi na ọgaranya do ekwutọzi onye chukwu chọrọ mmanụ ole n'ụwa ekwutọzi na onye chukwu n'obiake ekwutọzi na ọgaranya chigezi na nwa ayeyeye abamba onye ọka ayeyeye ụmụ Igbo ka anyị ọdụdo onye ọbụla bido jize ekele ọlụ n'ụlọ onye ọbụla bido jize ekele ọlụ n'ụlọ na ndị Igbo ga-adị mma